Go and make it. I'm not going to do it. Which come on. Father. Because I will meeting I need my here, Igbo. How can Igbo Gani who can meeting? And Igbo Gani, and if I know Noboda, I represent Igbo. I will good ambassador of Igbo. I am one fashion. Igbo, as a shine name, or as a shine Igbo. They are there about Igbo community, Igbo state level. And mission of Igbo community state level. Everyone else has Igbo community na obodo dị iche iche. However, I don't want to onwe otu esi mmanụ na central point na onwe ndị nọgasị ebe dị iche iche. And abịakwu n'anya awụ na gọọmenti Ogun steeti na gọọmenti dị iche na other states mana Ogun steeti ka anyị fesi ka gọọmenti Ogun steeti ihe ama awụ Igbo community. Even actually with alcohol from government house, you are not there Igbo community. And I had there African or anything, you are not there Igbo community. Now, in the team there with this year, I'm going there again for Igbo community. People from Enugu. One letter, Professor Ben was some time ago as a directive to Ogun State. Once he came out to Ogun State, Igbo community. Now I to number 4, Park Lane, International Headquarters of Anese. Later, Beba say Ogun State. I mean, so to Ogun State that time. Igbo community. Signed by Professor Ben Ajegunle. Because when putara ịzọ youth president, in short, abịa na-ada asọ ha. Some people say, o ji ego go je mefu ego ya. Na ebe a na unu enu aka anọ sign ara m akwụkwọ. Nji wee zọ youth president, I think 2011. Ebe a ka anọ sign ara m akwụkwọ. I don't know when ebe a bụ onye gwara chairman bụ Ogbu ya sign ara m akwụkwọ. Ogbu achọghị sign ya. But don't know when ebe a bụ onye si sign ara m akwụkwọ. O sign ya nwee jeje submit ya. From youth president
ọhaneze ndị Igbo Ogun steeti or Igbo community Ogun steeti ka m ji wee bụ whatever I do. Igbo kweli, Igbo kwezoni. Mụ awụ High Chief Michael Amuka. I am from Imo State, Akata. Nebe awụ m Ugbo Ife Exabat of Akata land. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezoni. Na obi dị m ụtọ mana nwere ife mana ndị kwuru okwu ekwucheghị niile. So mana nwere ihe nchọrọ ka m tie maka ebe ndị Igbo nọ ịfụnanya na-adị ịdị n'otu na-adị. Afa m bụ High Chief Honorable Shirley Solomon Ndubisi Ukwueze. So I'm the Youth President Igbo Community Ogun State. Biko I'm onye Enugu State, Nsukka, from Igbo South Local Government. I'm onye Enugu never, so I'm onye Enugu never, so I'm onye Enugu State. Ndị Igbo kwenudo, udo ga-adị, ebe ịfụnanya dị, ebe ahụ udo ga-adị. Kwenudo, udo ga-adị, ebe ịfụnanya dị, ebe ahụ udo ga-adị. Ọ bụrụ ịfụnanya adịrọ anyị ha na ebe a taa. Maka onye asịrị jide ka o ji ihe o ji amaka wee na-ekenekwa ndị nọ na tebụl maka ọ dịghị izi nchịkọta obodo onye isi adịrọkwa isi maka everybody ga na-agba atakụ onye ọbụla ga na-agba atakụ ihe ọbụla a na-achọ ka o mee mistake ka anyị bido kwuwe ọ dịghị izi Chineke ga-abụ unu ume nye na amamihe ogologo dị na arụsi ike ma ndị anyị bụ ndị Igbo community onye ụfọdụ na ihe na-eme n'obodo a na ndị Igbo ihe ọbụla onye Igbo mere nke ya na-apụ iche mana ndị ọzọ ome nke ha na-alakwa onye Igbo ga-eme nke ya eburizie ya n'ike ile na obodo anyị taa anyị enwere peace even in our hope ihe ọbụla anyị mere ụzọ be anyị adịghọzi ịga aga anyị amarọ nke anyị ga-eme asị na ka anyị mere bụ ife a mana ọ bụrụ na otu anyị si wee nnọkọ maka asị obodo ọbụla ị gara ma onye Igbo anọghị nwanne echi ebe ahụ narị bọcha Igbo kwen Igbo nwan mụnwa na-aga n'iru afọ mụnwa bụ Ichie Agụmba Ichie ndị Igbo Ishashidero in Akute Ifo local government. Bụ onye na-enyere ndị Igbo aka n'ebe m nọ dutu ọrụ m na-arụ. Ọrụ m na-arụ bụ part of Omonil. Anọ m into estate agent. Onwe onye Igbo niile nwe problem na my side. Ọmụwa ka ọba ka a na-akpọ ka amalụ ka anụ m lele ka ọsị mmele enyekwa ụlọ. Esetụkwa ihe gbasara ndị Igbo. Onye minister ndị Igbo Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezonu. Afọ mbụ Honorable Samuel Chukwudi Foduro mụ onye Anambra State. Mụ nwa bụ PRO ọhaneze ndị Igbo Ogun State General. Igbo kwenu. Igbo kwezonu. Afọ mbụ Udoka Steven mana ihe eji mara m onye udo. More the youth PRO of Ogun State under Igbo community. So obi aṅụrị m today that na abụgo my people here, abụgo the two youth nọ na table. So even the general like give my people youth can I deal with youth, I don't deal with the elders. Maka m go there na table. Mgbe m go there my youth na table. No kwa emechekwa na therefore I na our youth president ebe a na the PRO na agbasa ozi. Ya mo minister information Igbo community of Ogun State. Ego ba na ebe a. Igbo kweni. Igbo kweni. Achọrọ
from Igbo nationality, but youth president, I'm going to the So I am Mrs. Joy Emeje, Igbo community women leader. So na ekene Chineke because I am njichi igwe egwu ahụ. Afrom nnabata in fact ọ tọrọ m ụtọ because onye bịara ebe ọ nabata gị inwe ike ichi ọchị ma gwuo egwuregwu. So but afrom down there by the Jesus. Because every successful man there is a successful woman. So next time I give them a successful woman. Igbo kwenu. Igbo kwezonu. I'm Mrs. Chisom Lucy Richard. I'm secretary Igbo community. I'm in Imo State, over West be precise. Everyone I'm not do daughter. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezonu. Igbo. Ebuchia. Odi boka ngore. Na I will she lawyer. Government is she. I will. So onu ai ya na-esizi ike mgbe niile. Obi ụtọ too much bona. O nwere ụfọdụ ụmụaka na-aba asị ha ji obodo gị eje ha ebe erefu ha nne ha na nna ha. Mana eze ebu n'afọ. Erefu Ajegunle nke duru ha were bịa. Edunakwa ha n'udo na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs Kraịst enwe anyị. Afa m bụ Edwin Emesi ejiri mara bụ ụkpọ. Ịbịa ala n'obodo a sị ị na-achọ ụkpọ ọ m ga-akpọtara gị be m mana ọ bụghị sọ ọ bụ onye ụkpọ nọ n'obodo so ndị ụkpọ akarịka n'obodo a ma na-abịaziri nke a dominetizi afa ndị ụkpọ a na-akpọzi m ụkpọ niile by the grace of God ọ m bụ their chairman up to today. My dear, Igbo zone. Party Chubo. Yes. It's Enugu State. Yeah. That's for that. One of the former chairman of Igbo community. Yes. So, Obidema, I'm really too much. You could touch with me. Like every day, for Ogun, a body mentor. If you're not in no kwa fanya kwa kwewe jaba bi okuta awon so kwa that na jide keji I na-ekwu unu nkwa anyị nwere Igbo community Igbo care government na-ekwu unu nkwa ebo ife obunu that is support obunu chọrọ on mankind obunu ije a ga-eso n'aha Jesus amen Chineke bụ onye isi ka ọ gbasara anya ka amara ka udo ọganiru na nchekwa ebe obunu na-eje n'aha Jesus onye nwe anyị Mobi go konye chiri nazi. If when I had to go relax now, man I no mo na ni ku. Won bo na ekwu okwu. So nya obuna onye chọrọ ịza ọhaneze ọza. Onye chọrọ ịza Igbo community ọza. Afọ onye na-eju. And ihe ọbụla ịza na afa ga na-esogbu n'aka. Onye ihe ọ na-aza mo nwa ama bụ ihe. Ihe ọ na-aza bụ ike otu onye. Ike otu onye. We say nothing about Baro na so dirafa. And true ebe ọ na-abata ị ga-ama na mmadụ bata. Ọ mụ change afa atọ eze egwu n'afọ. Efu na afa ha na-ezu na afa ha na-eju na afọ. Ana bụ eze ebusi ihe n'afọ amụ gị ụwa ni n'afọ gị. Obi aṅụrị m bụ na ọ na-erote past. Maka onye ama ebo si were go n'elu. Ọ ga-ama ojiji ukwu. Ọ pụọ na ịma na onye Delta. Money, and you people when I say democracy Igbo tradition. Man, this democracy, Nigerian practice now is Igbo tradition. Even they go with after one and you go as a point of correction. Yes, okay. And me allow go one of the yes. That is democracy. Man, again, open and you see, Abaranyo had said before. I feel we have so I want to decide the kind of do. Zawa Igbo community. We can get this a Jaffa. Community. How come they talk good? Our mom may talk good, and my get to swear. Then we also community. Where Yoruba community? Where get a community? I am also Hanese.
onye ọbụla bụ ezigbote okenye nwa afọ Igbo obodo anyị ọha na eze ọ bụ ezigbo afọ maka na onye ọbụla a na-eze bụ ajọ mmadụ Ọ na-ata gbogbo.